bịa wara ụwa ezu ụmụ okorobịa ị bịara bịa wara ụwa atarakwala ya were salari gị ihe achọ mmanụ chọrọ ime na atarakwala were salari gị very good. I want to put a whole lot in here. I cannot she broke in. It's come on. You know. Thank you very much, DJ Doggy. I think it's time we kick off. We shall be starting this occasion. Also, allow me English too much. Kaila Zeni. After Mukai were O'Hara. Nabata, the chairman, no kata chairman, Nile. The only chairman who Wanile Neburi Brinan. Onye Mane Ligwe, Okadayana Bunal. Onye Osana, Onye Gano. Onye Mere Berry, Mere Berry. Because the kind of Bata chairman, that's of Onye Nile, Corono Fire. DJ, round of applause for yourself, please. Lord Rune, MC, thank you so much. Because the chairman of this occasion was the God Almighty. He is the chairman of this occasion. I'm just an instrument he's using to pilot today's affair. Let me seize this opportunity to welcome all of you who are here present to cheer up this celebration. At the same time, I'm a key in the plight of the MC to assure you that by God's grace we are going to live here on time. And Abapi also. At the same time, I'm assuring you we have so that in a very short while, and however, today has been occasioned by God and blessed that we are going to be here today. At the end of the day, we will have the cause to return all the glory back to Him. With all the room. English Apostle say, Apostle didn't say. Chairman, we have before us Nicola North. Because as an Alibo, Oji Anna no Igbo. Open even all of Madam. Monya Henry Goji. Oziputan Anabatra Gofuma. So, Chairman, Nde Adran and the Ha Enyela Yoji. Erena Yaka. Hola, but they just are real now. I will shake you out. I'm a G. Oh, the Prime Minister of Rumaka Autonomous Community. About why you won't have a one is so I'm the one I call my personal President General of Rumaka Autonomous Community. Please, the Prime. Please, they will Roger Hajo and so to nation me. I'm an out. Look, I'm okay. I'm going to be a Roger, better Baba, all guy and water. Get Rogia. Bien, when I walk as a Romanus. Yerutoni Shaka. What happened when I had a lodge? She turned it in Abo. When I was trying to MC, Yaka direct everywhere. To grab a non. No, if my head in the war, I would have charged a G and a buy. So I doesn't me watch here. I'm going to see you. So I'm the bully and the teacher of your person. I'm going to listen there. Years of beauty. Aporo aha eze Dr. S.N. Okeke
Irukoma the 9th. Oh yeah, one ceremony of time. Upon the Deka and a meeting. So, everyone knows on Nadia. And you won't move the way. You're very using. Agama, the way for you to watch. And yet, we're he had a better gang come. The dream years of Christy. Asu is the Paravan America. The Jana, you know, I know one dog had a brand Obi Shilanic in Ora, in another no longer any line your I'm now my MC, but I very hot. I'll be very hot. I'm not because they have to fool Prime Minister. I'm a Bush Brower, go share, and make them over. Because I was when I was around to always show Ukoshan Akufemba. I can't remember. I can't remember. His Royal Highness, as Emmanuel and Zach members are the Beji, I can't go one of Umaga Autonomous Community. Come now, say, Olishi. The lettuce, the queen. Onye no n'isi oche akwara m oji anaka ego na mba na oke oche na akụfe mba hụ na ịga ọkwa ọjị ọwụ onye isi onye ọdịnala ebe ọ nọ eze na-elekọta obodo anụ ha nso chief ndị ya na-acha na-arụ ọrụ onye ọ dịra igozi ọjị a ụlọ anwụtụrụ anwụtụ thinking yita ni how man ki Israel ni hu ijiko ụmụaka abụọ Nora Chinonye onye bụ agụ na die Eustace Eze Ijeọma ka ha bịara ị ga-agọzi ha gọzie ha n'ụtụtụ gọzie ha n'ehihie gọzie ha n'abalị inyekwa ha ọmụmụ nwoke nye ha ọmụmụ nwanyị nyekwa ha ihe ha ga-eji zụọ ụmụaka ahụ etuo kwụrụ ụmụ Chineke bịakwasịkwa zụọ nne na nna n'afọ nka ha nna anyị na-arịọkwa gị ndị ọgọ anyị bịara ha anwụchila anwụchi ije ha bịara wee ije ọma ha ga-ejikwa n'obi ọma ala ụkwụ nke ha jiri bịa mara mma mana nke ha ga-eji alachighị ha ga-akacha mma site n'aha Jizọs Kraịst nwe onye nwe anyị. Ana na-agọ ọfọ ọjị unu ga-ele ya na ihe a dị simple gị mewa mistake ị ga-eme ugbu a gị mara ma ị ga-alakwa ha anyị ji hapụrụ ya ndị nna anyị ka ha mee ihe nọ n'ọjị ọ ga-adịrị unu na mma n'aha Jizọs. Biko na-egbughị oge biko ka anyị nabata Nora ka ọ bịa kelee ọha na eze. Nora biko ihe a ga-enye gị na this meet and greet ma ọ bụrụ ndị Instagram. Okorobịa ị na-abịa nwere nwa ata agbara ya wee sara
Ila chama no charimi now. Apa kala wala raji. Engineer Egechi Ebilo no. Don't try this with your salary. Engineer Egechi Ebilo no. Don't try this with your salary. Amen.
Please, why this is ongoing? Now the enemy missed and doing here. Ndị teacher na kwa ya. Emisa kanonu. Emisa nonu. Ndị ofu nonu. Yeah, always na ndị enyi ya na-abata n'ọgbọ. Also new space. Na ndị otu ya na-abata n'ọgbọ.
Submit everything there. Attention of ladies, approved. Overruled. In the guy. Around the backlash for play. Around the backlash for play. Olo Korana Hakana. Olo Kora Hakadi.
This is not a normal salary.
According to the nomination, capital A, small a, capital B, small b, biko asem Chineke jikenine ọ ga-agọzi unu n'eke ọ ga-agọzi unu n'ori ọ ga-agọzi unu na ọ ga-agọzi unu na nkwọ unu ji ego agaghị akọ unu ebumnobi unu ọ ga-enye nnụ nwoke nye nnụ nwaanyị ụmụ ole ọbụla na ọ chọrọ ịnwụ Chineke ga-enye ya ụmụ nna hụ na ga nne na nna unu si dị ndụ kee nnụ na ga nụ ga-adịkwa ụdọ kee ụmụ unu unu na-ekekwana ndị na-amụ na-ekuru bụ ihe unu ji azụ ụmụaka akọ unu ga-eje n'eloro ụbọchị ọbụla unu bụrụ iro unu ga-abata onye sikwara unu bụ ọ ga-abata ọgbawọpụọ nke ọ ga-abata onye si ihe ọma Chineke kwụziri kwadoro unu ọ ga-eru unu aka nke ya ga-eri ya aka anyị sị
ọ ga-adị unu mma ụbọchị ọbụla ndụ unu niile afọ ọbụla Chineke ekwuwadoro unu mmadụ abụghị na-abụghị unu ya sị ya dịrị unu na mma Chineke gọzie unu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Hallelujah. Jesus. Stars in the sky. She's one coming down. Watch it. That's what I mean. You Special kind of moon. I don't know what's Hala na the number. Una copy. Uno for the sound. And I couldn't know him. I got for aha umole atọ. Kwenwaka. Haru hala matare e gaga mo. Ha court what the code. Okay, let's start with 20. Okay, can I pass it? 18. 15. Who are you 15? Who are you? Okay, 1 to 10. I need to hope because of them. I think that thing. Only the come more. I told me 11 should not better. 11. 7. 6. Who are you 6? Who are like here? 5. I got 84. When you kiss 4, I cannot say 4. It's 4. It's 4. In a TTA4. I like a 4. Number 4. Hey! And I put a camera. And I got to make you so good. Okay, it's a better. The only thing I'm going to got to get down. Well, Nala. It's a Manelu. Here, move to here. Get over it. Please, can we have them back to the assembly, please? But I'm going to have them perform their first matrimonial function regarding to feeding. Let's go.
Any of the people, and it's really sex in a window. You get thank you, dear. And then thank you, dear. Okay, we are doing better. We are cameraman, action, touch. At once in one, over. When I at 2 and 2. Back and also. I'm not going to win it up. Out of good military. Only history be better. Knock. What is it, my friend also? Tere. Let them is a perfect gentleman. What is them? That's good, thank you. Only when I'm mad with the capital. Okay. When you go time, yeah, I want to have a lunch. What about day and have a lunch? Now, if you want a copy of this movie, and then leave it after now for a copy of the movie. Okay, fine. We have almost come to the conclusion of today's occasion. Untie this with your salary.
okorobịa ị na-abịa nwarịwa atarakwala ya were salari gị ihe a chairman chọrọ ime na atarakwala were salari gị injinia Ogechi Ebilo n'ụwa onye nkụ don't try this with your salary. Onye nkụ injinia Ogechi Ebilo n'ụwa onye nkụ don't try this with your salary.
Mama,
system that comprises both silver, gold, and diamond. This land is blessed. And the same way Omaka Autonomous Community is blessed. I the both families in the here today. Let you put out that and say, Nduni Biara Nemuma, Onoga Arumu, with all the rule. Ekanana Mono, the Kunu Siriganya, I'm a Muma, Yaga, Nudo. Otunu Suyama, the Mayero Puna, Lanu Nudo. Ndu Muma Haga Mukuruna Hajin. On your one was MC. I know you expect. Uno corona chairman, I'm going to use it. Uno corona chairman, okay. This is please. Any number of good guys for them. Oh, how come I didn't say I can't tell you? How come I didn't say I can't tell you? I